anyị pụta n'ọgbọ eme gịnị amara na ụmụ nwoke pụtara na ọ bụrụ maka mụ achọbụ m isi m ncheta na nwaanyị ka mbụ na m abụrụ nwoke na nwaanyị na nwoke adị ama aka ịghọtago si hapụrụ nnọọ ụmụ nwoke nnọọ ha mebe nnọọ anyị bụ ụmụ nwaanyị orukwe nke anyị eme gịnị anyị azọpụtakwa ije anyị zọpụtakwa like this ama na ụmụ nwaanyị gbasiri ike pụtara anyị amalụzie ndị bụ agbara na ndị bụ ijele ịghọtago just hapụzie okwu tele mgbe ahụ a na-echetago maazụ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazụ n'ụbọchị nkịta agwa m na anyị ga-enebanye anya n'ichi ọzọ n'ala Igbo maka na o nwere a lot of discoveries mme yes enwere a lot of discoveries mme and achọrọ m ka mụ na unu tụkọọ isi ọnụ ka anyị malụ ka o si adị mgbe ochie na ka o si adị kịta nọ mgbe ochie ka mma ka mgbe kịta bụ ife ka mma ọ bụ na mgbe ochie ka mma kedụzi ka ife si emebizie kezi ka esi wee nọrọ ebe a nọ at this point ka ihe na-ekwu maka ya so in the course of ije ịmago ka nje mkpagharị jee ịmago n'obodo malụ ka esi echi ihe notice one common thing enwe bụ na ichi ọzọ n'obodo niile na ala Igbo bụ ofu kama na ife dị iche na ya bụ ego mgbe jụba wee si ọzọ a na-echi a na-ana ego ọzọ a na-echi a na-ana ego n'ụbọchị nke taa ọ bụvu otu o si wee dị before ọ bụvu ka otu o si wee dị before a na-anabu ego wee na-echi ọzọ ịchọ ichi ọzọ asị gị na ị ga-enwegodo 25 million na akaụntụ na ị ga-enwegodo 15 million na akaụntụ o nwere obodo nke nje asị na imechacha expenses at least as nwoke gbazuru zuo oke kwesịrị ichi ọzọ na imechachacha expenses niile ị kwesịrị inwe 15 million na akaụntụ gị ụfọdụ si na ihe eji wee na-enwe 15 million na akaụntụ bụ na after echichara ọzọ na a na-anọchakwa extra 5 days anabata ndị ọbịa eri oriri na be gị na ngwuru gị na a ga-erigide nri na ị ga-atụgide mmanya tụgide nri tụọ nnọọ ọrụ abịa na a ga-eme ikisho na obodo niile riri nri n'aka gị for 1 week tupu eme gịnị tupu ịpịachie ụfọdụ just 2 days yes mana one common thing bụ na ị na-echi a na-echi nwoke a na-eme gị na na-echi nwunye automatically nwunye abụgolu lọlọ enidiri ije enwere preambles dị na onwere ihe omenala enidi ime elu nke nwaanyị n'ọsụsọ nke nwoke so mgbe notice kwa na a lot of women na-echikwa ọzọ a lot of women a na-echi di ha ọzọ ekwetara amaburo na fa ga-echinye bụ ọzọ ha amara na difa so ha ejiri obi ha niile ha anabatara nya bụ ichi ọzọ ụfọdụ ụmụ nwoke bụ circumstance nya bụ ka ha wee nwee ugwu na befa mere ha ji eme gịnị ha ji echi ọzọ ụfọdụ ka ha sịkwa nọọ gịnị nọọ circumstance na ọ bụrụ na fa chọrọ nọọ kama ka o nwee ka ife si wee dị ka edowe ife otu o kwesị isi wee dị in the course of my discovery o nwere nwatakịrị nwoke nọ na-esendele mpịa a sị na mpịa si nọọ 50 million ka eji echi ọzọ befa nọọ 50 million ka eji echi ọzọ be ha okay ego 50 million abụrụ the issue the man send balụ mpịa na-esend n'imago nke wee na-akwado ka e wee na-eme nta na-eme imo na-anọkọtazie nwa ya nwoke si ka ọ kpọkene one of the elders ka ha jụọ ya ka eke ihe si aga na onwe ihe fọ nnọkwa mpịa na-eme ọfụma nna elder wee sịkwazi ya nna m nọ 15 million ahụ inidi onwero ihe ọzọ onwezikwa ihe ọzọ na 15 million ahụ bụ iwu na anything ị chọsikwa ime after the 15 million bụzi nnọọ na asị ya 15 kwa ọsị ya ọsị ya mana mpịa ịmago na innocently sị ya mana mpịa si ya nọ 15 million ka onye na-eme mistake mpịa na-eme mistake ka ọsị ya mba nna m nọ ngwa ya na-eme mistake na ọ bụrụ mpa gị ọsị oke na obikikwa phone kpọkwa mpịa wee sị ya nna m ego dị ka send go gị out of 50 million ahụ esi na ịmago isi n'ọnya ka eji akwado ya bụ mmemme ichi ọzọ
mpi agwụ ya o si akwụsị na 50 so ihe fọzi nke ahụ si ya yes this boy wee kwado 2 days after wee nata village wee nata n'ụlọ wee sị ka ọ bịa kene fọ mpi a jili iri ka ọ gwa ya face to face kedu ihe mmelụ nna ga-eji wee zu nwa ya nwoke oshi unu ama believe ihe this man gwara nwa ya nwoke o wee sị ya nna m na mụ ọ bụ nna ga-eji ha ọzọ i wee kpata ego ifilie na the first thing ị ga-emebi ime gịnị ichi ọzọ na adị anakwa na ego echi ọzọ na adị akwụ ụgwọ echi ọzọ na ọkwanụ ịpụta ịdị njikere ichi ọzọ obodo echi ego ọzọ igwe of that time echi ego ọzọ igwe kabinet na onowu na ndị otu ya na ebe ọ bụ na ị nwere ego ichi ọzọ na ọ decide ka o were ego a mgbe mkpa na moto ahụ o gori ya mebiri emebi na since ọ gwara ya na moto ya mebi na ọsọrọ ka o gori ya moto ọfụ na ọsọrọ ka o doziere ya moto ya kama ọ sị na ichi ọzọ bụ ihe karịa mma nọọ ya mere o ji mee gịnị o ji wee sị ka ọ napụtazie ya bụ ego ọ bụrụ moto ọfụ ka o jego otu a ka iwe si wee gbaa nke nwoke na-arụ nwa ya nwoke ezigbote iwe were ya a sị na ezigbote iwe were ya ya bụ iwe wee were ya wee pụọ si na ọ dị echizi pịa sị ya ngwa nnọọ kịta ka ọ na-ekwu n'okwu na nwere mgbe eji wee sị na onye nwee ego ya chi ọzọ ọ iwu na nwere ebe edere ya n'iwu na nwere ebe edere ya n'iwu na onye nwa chọọ ichi ọzọ na nna ya echiri ọzọ na nwere ihe dị n'ichi ọzọ na ichi ọzọ adị a na-abụ ego ebe a ka m nọkwa wee nụ na adị echikwa ọzọ wite ego ọ sị na aka m asịkwa bikos ya bụ ife na-abịazi eme ndị nọ n'obodo ọ dị nnọọ ka ha nwa bụ lesser humans ịmago ọ dịka onwe ndị bụ na ichi ọzọ a dị specified for na ọ bụ na ijiri ego na-eme nchi ọzọ nsị ka m chekwara ihe otu a nsị ka m bụrụkwa bịa n'Odenigbo kwa ya bụ nkata maka na ka a na-echi ọzọ a ka a na-eme gịnị ka a na-egosikwa nkali na obodo ịhafụ onye ejiment gị maka na ichiri ọzọ probably afụ gị ego one a na-eji n'ego na onye ọbụla ma ego one ị bụrụ nwoke n'obodo ị ama ego one eji echi ọzọ because one way or the other decide go na ịchọ imege inquiries ichi dị ọzọ na onwe uncle gị chiri ọzọ so ị dị involved ọ na nna gị chi dị sef ị dị involved so onye mere nju ebute akụ n'ụbọchị nke taa na ịnotisi m na abịa n'Igbo niile ego ka eji echizi ọzọ okwezi mmadụ wee sị m na abụgodo ndị night na chọọchị na a na-eji ego na-eme ka ọ bụrụ na physical money na chọọchị fụ gị fụ na iji ego na ị na-contribute probably church welfare church project wey no dey finish every day ị na-etinye 500,000 ị na-etinye 200,000 ị na-enene ihe itinye go since ịkabala ụka na chọọchị ahụ olugo 20 million na o soche na ife melụ eji eme gịnị eji echi night na a na-enecha anya n'iru wee na-echi ya bụ night ọ sị ka m bụrụkwa ya ahụ ka m bịa because ịma na a na-ekwu ihe dịkwa n'ụka bụ ihe dịkwa na gịnị na tradition ihe dị na ụka bụ ife dị gịnị na tradition na ị na-enye anya kama na o nweziri otu esi wee dobezie chi ha iche iche enwee metọd eji efezi onye nke a nwee metọd eji ịghọtago so wesị ka m buru ya wee bịa ka mmalụ na turu enweghị ihe ama a ga-eji ego wee mee kpatalụ ndị ichie na ndị igwe kabinet ọ probably ndị ọ dị n'aka isizi ụmụaka chọrọ ichi ọzọ nna m na ọ bụkwa na ichi ọzọ weta 5 naira ma weta 10 naira ka anakọtazi the tradition change na bifo ichi ọzọ na ị ga-eme gịnị na ị ga-eweta ego me personally o nwere ihe njiji ụmụ ihe ma achọkwu odi m ya sef because ọ ga-emekwa a lot of anya adị on you mana ka anyị hapụgodu nke anụ ike asị na m enwere sense na nwaanyị ka m bụ na nwere ihe mma a na-akọ tọ but ihe ji maka ya wee bịa taa bụ gịnị a na-eji ego mgbe ochie wee na-echi ọzọ onye chekila akpị ọbụna akpị ya dị heavy ka a na-akpọ ya chi ọzọ ọ dị qualified ichi ọzọ weda na-akpọrọ onye anwakpọrọ onwe ya
Bomb na 0706-048-5853. My bomb na 0915-570-8347. Zero 8347. All right, Jisike Boya Chimazu 0706-048-5853. Hello. Keki me. No. Mgbede ọma. Daberechi no. Ina no nwere ihe nwanne nwoke chi mgbe ebe ọ si na uwe mejigo mana ọ bụrụ ụwa mebe nọ mmadụ bụ ihe mebiri ọ bishọp ya for that time mgbe ahụ na-ekwekwe uwe mejigo waka so ihe m na-ekwu bụ na nga eji echi echiche ahụ n'oge gboo